Igbo kile mu Ndi Igbo m'ụbọchị mara unu mma. Ndi Igbo video onye nwe mu na-eme taa o video ihe anya mmiri. O video na ihe anya mmiri nyere nwoke ọbụla. She from a happy home. Maybe she from a happy home. Growing up, gị na ụmụnne gị adị peaceful. Apụtazie n'ụzọ because of alụbatabụla ụmụ nwaanyị ọjọọ. Ụmụ anụ ọhịa. She from family na-ama ahịa wụ love. Ya biele family dị united. Mebie ya. Ọ na-awụghị anya mmiri. Na ị na-echeta when you are in the school. Ishi eje n'ụlọ ọpara nne gị. Ka gị na ọpara nne gị shi amanye aka n'ofe efere eri nri when you guys are growing up. Apụtazie because of ụmụ udele amụga na-ashi from home na-enweghị isi na ọdụ. Ya biele family tinye na nsogbu. Why onye nwe mo je mee this video na our brother shi America lọ ikpe ka njere. Ihe ka ọsụga problem ụmụ anụ ọhịa na-eji alụbata na family. I know that many people will not like this video because no onye nwe mo amekwu ya ka o shide. The worst thing game any man will nwanyị ga-ewebata trouble in your home. That's the worst thing that can happen to any man. Anyukwu. Why oji ọwụ ha dịghị? Why oji ọwụ ha dịghị? Why oji wụrụ nka? Let me tell you, onye ọbụla na-eso onye nwe imo, abi in a family, a na-enwe one person Chineke na-ewepụta ọ ga-agọzi karịa ndị ọzọ. It doesn't matter how you suffer, it doesn't matter what. Chineke na-enwe one person ọ ga-eji cover that family, hicha shame from that family. So abịa alụbatazi ụmụ anụ ọhịa ndị a, ụmụ udele, abịazie bịa chọba ka a ga-esi were ma ọgwụ ka egbufe onye a Chineke pikiri, ka a stop onye a Chineke pikiri, ka etinye problem wee a ga-agwa nwanne nwoke sị ịmakwa na ọnwa ji ego na ọgụ nwa tụrụ ya. Ịdị sure na ọwụ ha akara aka unu ka o ji jee America. That's why o ji akparị everybody in the house. Ọwụ na ọwụ the set of idiots amụga now no nwaanyị unu be na family dị peaceful. Family na onye jere obodo oyibo tara afụfụ kwụgharịcha Chineke mmeri ya mara ya eme travel tufu ya arụ ụlọ ka ya arụ big house for the family because na onwe otu the family after ọ gbara boy for many years ya emebe travel before ya jebe America ya arụ big house for everybody in the family na onye ọbụla bịa ewere ụlọ ka ha nwee ike maintain that peace. Ọ bụzi mgbe abịa alụbataba ụmụ osu aja na family, ụmụ anụ ọhịa na family, ha abịazie akụkọ akarịa to extend na nwanne dụrụ ọbụ since 2015 to now atụfu ha ọnụ. Nwunye mmadụ, nwunye your brother nwụọ, enweghị anybody she from the family si sorry asị na nwunye gị nwụrụ, asị na nwa gị nwụrụ. Ọ bụrụ maka ụmụ anụ ọhịa na alụbata na family. Why m ga-eji m ga-aga fire ịkpacha okwu aha na this is family problem and then when family ka mama nke onye nwe imo maka onye, but what we want is peace. Anyị chelu nwaanyị ka anyị lụọ nwaanyị nwere that quality of peace. Even ọgwọ na family unu na-eme ka Chineke nye anyị nwaanyị wee ọbata ya enwe ike dozie enwe peace na family. Ndị nne ji nwere ofu ara, ndị nne ji nwere ofu ara, ịga to level na ọwụ na ọwụzụ na ọwụ ka Chineke si mee na nga ọbụla ahụrụ onye a were mma gbuo ya lie ya, ya ga-eme na ya eme. Ọ bụrụ maka asịkwara asị enwekwa ebe m jere asị na o ji were chakara ka unu kechi unu bịa nọ na America na-emezi ka o shisu ya. And ma ndị ya ekpere unu ama ndị dibịa unu na-eji ahụ ihe niile ha na-ahụ
ha ga-adị very very careful. Ma ndị ọgwụ na ma ndị ekpere na na-eji ahụ onye kechara akara kwunu were ya jee America ga-eme nka. Life is not like that. A ga-enwe somebody Chineke ga-agọzi in a family. Ọnwụ na unu work all together, ya enwe ike bara unu. Enwe ihe mere last time. That was 3 weeks ago. Ajega m Lagos. Anọ m na VIP lounge Owerri. 2 or 3 weeks ago, anọ m na VIP lounge Owerri airport. Obi Cubana, I'm sorry that I used him for this video. Obi Cubana was landing that day. And was something ha na-eji ụmụ ahịa. The brother nọ na the same lounge. Anyị kelere ụmụ onye nwe m, ọ na-watch him. Hey onye, I love your video. Anyị ekelecha. Ozugbo plane Obi ji ala ndị dara n'Owerri. The brothers ọkpakpa ezuo ha ọ daala. Ha niile have to wake up. Every one of them have to stand up to welcome his brother. Ọkpakpa ezuo ha ọ daala. Ọkpakpa the joy ndị nneji. That's to say that when Obi is here, the brother is watching his back. When Obi is here, the brother is watching his back. No other family kwesịrị shade. Now from the brother, the love. Cameraman face me. The love and the unity. Ọkpakpa ezuo ha is here. Ya wụ ndị nneji. Ọja ga-enwe banye ukwu, waya o ji wụrụ Obi, waya o ji wụrụ nka. Ọ wụrụzie nwanne unu Chineke lere anya ka o gozie. Oshi mgbe ọ ka nọgo na-agba ụmụ Asian country ka ọ rụtara ụlọ. Si everybody kọbatani n'ụlọ a tufuo ya eje America. Ọ na-atapụrụ ya because of nwaanyị ọjọọ, because of ụmụ nwaanyị ndị alụbatara na family. This is family problem. I don't want to talk about it. But look at your family. Check about that woman. Unu kpọbatara now. But ya nwa the major problem ndị nne-ejiji ha na-atụpụ ọnụ. Then ọrụ na that woman unu kpọbatara. We have the major problem ndị nne-ejiji ha na-atụpụ ọnụ. Then January this end of the year, unu eme meeting how to restore your family. When you go and pick a girl now, my hair will love. When you go and marry a woman that the place where she put, or my hair will unity, or my hair will family, or be a family dinudo. Gasa family dinudo. That's a class. I say, I won't wear bemja. I think I won't wear bemja. I say na dig na one digi oji menka here on America. Oh, on your society. Who is telling you that nonsense? Who is telling you that nonsense? No munne nemo tare. Ndo together. Munne ndi nemo tare. No together. Give just be from nowhere. Una akpa nkata. Nwaanyị abụọ sinye ọkụ na family. Na onye nke na ebe a, onye nke na ebe, and any of them they happy. Chaka ngwunu. Ngudo dị ka ọganiru na adị. Ngo ọbụla enwere peace. Ngo ọbụla enwere unity. Nga ka na-enwe blessings of God. But ọnwụ na ịbatara na family, ọ wee tinye problem. Ma gị nwa ma di ga enwe peace. We thank God for everything married today. That at least by the special grace of God, all no man here can achieve this year. I'm grateful to God. They restore our peace in that family. I'm saying I made this video. Check who you are about to marry. Check onye nke lụrụ alụ. But onye wuchi die n'abalị, ya attack brag nwanne gị ji mekwe, nwanne gị ji ome. Nya akpọrọ ọbara. Don't allow any woman ịbịa between you and your brother. Itinye the damage nwere ike ibute nwanne igbu nwanne ya. Because na ị gara ga pick girl from Gota. Now my love is all about. Family is everything sometimes. But ọnwụ na inwe bad family, dibe. Inwe bad family, dibe. But always have in mind that peace is everything. Unity is everything. Oluoma, anukwala na asekwara asị. Asekwara asị na-emebi a lot of things. Asekwara asị na-emebi a lot of things. I nwere ike nọ ngị na watch onye nwe imo. Mmadụ sị, hey, na akwa asekwara asị eji ehụ gị na Benin Republic. Akwa ọnwụ na the person na pay attention. O nwere ike ya ebubere gị ihe na-eme ha n'obi. Onye na America agba mbọ ka ọ ga-eshidere
ya na ezinụlọ ya ma ndị nọ n'ụlọ mma. Ọ ndị asịkwara asị o ji kechie akpa, o ji banye ọkọt kechie ụmụnne ya ndị nọ n'ụlọ ka o were destiny ha shine ba. But this is family problem. I really appreciate every one of you that have been sharing my video. I really appreciate you guys. I say may God Almighty bless you guys. Please let us bring peace in our family. God bless you all.